ụzọ dị iche iche enwere ike isi mee ka ihe siri ike dị mma oriri, ime ka ọ dị pelapela. Ọ bụrụ na mmadụ nwere ji, ịchọrọ iri ji ahụ, enwere ike isi ya n'ọkụ ruo mgbe ọ ga-adị mma oriri, ọ gaghị esikwa ike oriri. Mmadụ nwekwara ike igwe siri ike ya gbaze ya n'ọkụ ruo mgbe ọ ga-adị mma iji ya mee ihe ọ chọrọ iji mee. Mana obi nke siri ike, obi siri ike, elee ụzọ nwere ike isi mee obi ahụ ya dị mma, ya bụrụ obi nke anụ arụ. Eji m ohere na-anabata gị onye ọma na-ege ntị, ezinụlọ nke GCK, na mgbasa oziọma nke ụbọchị taa, mgbasa oziọma GCK nke zuru ụwa niile ọnụ. N'ụbọchị taa anyị ga-anụrụ oziọma okwu nke Chineke wee nụta ụsa nye ajụjụ a, etu enwere ike isi mee ka obi siri ike dị mma, ka ọ bụrụ obi nke anụ arụ. Ọ dị n'aka Chineke ime ya. Ka anyị kpọbata ọrụ nke Chineke, Pastor Dr. W.F. Kumuyi. Ihe ọzọ anyị na-amụta bụ dịka na-ewetara anyị ozi ya, anyị na-amụta na Chineke nwee ike ime ka obi nke siri ike ka ọ bụrụ obi nke anụ arụ. Anyị ga-amụtakwa na ọ dị mkpa iji ndụ obi anyị nyefechasịa Chineke mgbe niile. Mgbe Chineke na-agwa ya okwu na nke mbụ o gosiri ya onye ọ bụ site na ndụ Daniel, Shedrak, Mishak na Abednego. Yawa n'onwe ya anatawa ike Chineke na ndụ ya wee hụ na ndị a dị mma, ya wee chọọ ka ọ nabata nke a na nwa oge, mana obi ya ka dịkwa otu ahụ. N'isi nke abụọ, ọ bụ onye bịara daa mba, ya sị na m ga-ebibi ndị niile bụ ndị amansi niile. Daniel sokwa na ndị ọ na-aga ibibi. Daniel sị ya, gịnị bụ nsogbu gị? Aga m abịa gosi gị ihe ahụ ị na-achọ. Daniel wee kpee ekpere n'abalị ahụ. Chineke wee gosi ya, ya sị, kpọrọ m gaa n'iru eze, aga m egosi ihe ndị o chefuru. Daniel wee bịa, ya sị eze, mgbe ị nọ na-eche echiche maka nke a, mgbe ị na-ehi ụra, ka awụ nrọ ahụ niile. Ya wee gosi ya otu nrọ ahụ dị, wee gosi ya nkọwa ya. Nebukadneza bụ eze wee daa n'ala, wee sị ya, chi gị bụ chi nke na-egosi ihe nzuzo. Ugbu a ya emechikwa obi ya, ya bịa n'isi atọ. Ya sị, onye ọla na-aga akpụ isi ala nye arụsị ndị m dore n'ebe a, m ga-etibe ya n'ime ọkụ a. Onye uchi ahụ nke ga-anapụta gị pụọ n'aka m. Ha sị eze, anyị na-echedị maka iwu a niile nke i nyere. Ndị a niile ha bụ ndị na-aga eto mmadụ, ma ọ ndị na-aga dara ndị mmadụ n'ala. Anyị hụrụ n'oziọma otu Chineke si gbanwee Nebukadneza, nwoke ahụ nke dị mpako, nke fuliri onwe ya elu, nke dị nganga n'obi. Anyị hụrụ otu o si mechaa bụrụ onye eweturu n'ala, ya ewere onwe ya nyefezie n'aka Chineke, wee doo onwe ya n'okpuru Chineke. Ọ bụrụ na a ga-azọpụta ndị mmadụ, ọ bụrụ na a ga-enwe obi ebere n'arụ ha, ọ dị mkpa na ha ga-eji obi ha niile, na anyị ga-eji obi anyị niile wee kpebie iso Jizọs, wee doo onwe anyị n'ala, were ndụ anyị nyefee n'aka Jizọs maka ọdịmma anyị. Dịka anyị na-aga n'iru n'ozi a, ka anyị were obi anyị nye Jizọs, ka anyị nabata Chineke n'ime ndụ anyị, ka ọ bụrụ onye ukwu, onye ndu na onye na-atụ nke na-eme n'ime ndụ anyị. Nye mmadụ niile ha si Nebukadneza, ka emee ka ịmata taa, gaa n'ihu ime ihe chọrọ ime. Ọ dị Chineke nke nọ n'eluigwe ka ị ga-anapụta anyị pụọ n'ọkụ ga. Ọkụ apụghị na ha. Ọkụ nke ụwa ga-ere gị. Ọkụ nke ndị mgbasị a ga-ere gị. Ọkụ nke ndị na-eme amansi ọ ga-enwo gị. Ọkụ nke ọchịchịrị ọ ga-ere gị n'aha Jizọs. Ya sị na anyị atụba mmadụ atọ n'ime ọkụ a, mana lee, ana m ahụ mmadụ anọ n'ebe a, Shedrak, Mishak na Abednego.
onye nke anọ yiri nwa ndị wuchi Shedrak, Mishak na Abednego, ndị oru nke Chineke onye pụrụ ime ihe niile. Ya sị, ngwa pụtanụ. Ọ pụkwaghị ịhụ onye ọzọ ebe ahụ ọzọ. Ọ pụkwaghị ịhụ ọkụ a na-arụ ha ọzọ. Na mpụta ihe, ya sị na o nwere Chineke nọ n'eluigwe. N'isi nke anọ, nwoke a wee mechikwa obi ya. Ọ hụ na ihe ndị eze ọzọ na-ahụbeghị. Ọ nụwo ihe ndị eze ndị ọzọ na-anụbeghị. Ịdị otu a, ị gaala mgbasa ozi ọma, ị gaala ọgbakọ retreat, ị gaala ọgbakọ a na-eme eme nke ndị ozi, nke ndị ọpụrụ iche, ịhụ na ihe niile, ịhụ na ihe rịba ama ebe niile. Olee otu obi gị dị? Ịdị ka Nebukadneza. Ihe ahụ ị bụ ka ị ka bụkwa, ihe ahụ ị na-eme ka ị ka na-emekwa. Obi gị ka siri ike na mpako. Chineke mara otu ọ ga-esi weda gị n'ala, otu ọ ga-esi weda gị n'ala bụ ndị a obi ha siri ike, ndị obi ha siri ike. Ugbu a anyị nwere nwoke a, onye a bụ onye nwere obi siri ike. Anyị na-ahụ site na ozi ya kwa na Chineke hụrụ n'anya nke ukwuu. Ọ bụghị nzube ya ka onye ọbụla laa n'iyi, mana anụmarị anyị, ọ dịghị mkpa ka anyị chewe ruo mgbe e wedara anyị n'ala dịka esi weda Nebukadneza n'ala. Ọ dịghịrị anyị mkpa anyị nọ na-eche, nọ na mpako, nọ na mfuli elu, n'ikwesị olu ike ruo mgbe Chineke ga-eweda anyị n'ala, mee ka anyị bụrụ ndị ewedara n'ala, ndị mere ihe ihere dịka Nebukadneza. Ọ dịrị anyị mkpa ime ngwa ngwa, gbara ọsọ were ndụ anyị nyefee n'aka Chineke, nabata Jizọs Kraịst n'ime ndụ anyị dịka onye nyere anyị, dịka onye nzọpụta anyị na onye nwe anyị. Ọ bụrụ na anyị emee nke a, ọ ga-ekpuchite anyị, ọ ga-enye anyị udo nke mkpụrụ obi dịka o nyere ụmụ Hibru atọ ahụ, Shedrak, Mishak na Abednego, dịka Chineke si zọpụta ha n'aka Nebukadneza n'ọkụ ahụ. Ọ ga-eso otu azọpụta mụ na gị ma ọ bụ na anyị ga-eji ndụ anyị nyefee n'aka ya. Ọ bụrụ na ị chọrọ ime nke a ugbu a, ị ga-esonye anyị n'ekpere. Ọ bụrụ na ị chọrọ iji ndụ gị nyefee n'aka Jizọs, ị ga-esonye anyị n'ekpere dịka m na-akpọbata oru nke Chineke ugbu a, Pastọ Dr. W.F. Kumuyi. Nye gị n'abalị a ka hara bụ onye ga-akpọku aha onye nwaanyị n'abalị a ga-azọpụta ya. Ekele dịrị Chineke na azọpụtara gị n'abalị a. Mechie anya gị, hụdata isi gị, ịhụ na ike nke na-emeri emeri nke Kraịst, ịhụwo ike nzọpụta nke Kraịst, ịhụwo ịchị isi nke Kraịst, alaeze ebighị ebi nke Kraịst. Onye nwaanyị na-akpọ gị oku ugbu a ka alaeze nke ọchịchịrị, alaeze nke mmetọ, alaeze nke mmegide, alaeze nke ihe nrịrịa, alaeze nke ajọ mmụọ, alaeze nke agwọ ochie ahụ, alaeze nke ọnwụ, ka ọ ghara inwe iche isi na ndụ gị ọzọ. Ka mere iji na-abịakwute Kraịst ka gị na ya nwee mmekọta. Ị chọrọ inyefe ndụ gị n'aka Kraịst ka ọ bụrụ onye nzọpụta gị, bụrụ onye nwe gị. Welie aka gị elu n'ebe ahụ ị nọ, pụta n'ebe a, bịa n'iru, pụọ n'ịchị isi nke ọchịchịrị. Chineke gọzie gị n'ebe ahụ. Welie aka gị elu, guzo n'ụkwụ gị, guzo n'ụkwụ gị, guzore Kraịst dịka onye agha nke obe Kalvarị. Ma ị ga-aghọta na ọ bụ onye nzọpụta gị, ka bụ onye nwe gị, ka bụ ike nke na-ebibi ike niile ọzọ dị iche nke nọ n'elu ụwa, nke na-emegide ndụ gị. Ọ ga-agbaghara gị, wee zọpụta gị, wee tụgharịa ndụ gị. Welie aka gị ahụ elu, guzoro n'ụkwụ gị. So nwaanyị, lee m n'ebe a, ana m abịa. Aga m anọkwa na okike agbụ nke ajọ mmụọ ọzọ, na alaeze nke nrịanrịa, alaeze nke mmetọ, na alaeze nke ajọ mmụọ, na alaeze nke ọnwụ. Ugbu a ana m abịa na-abịakwute Kraịst. Ana m anabata ya
dịka onye nzọpụta m. Ana m anabata ya dịka onye nwe m. Welie aka gị elu ugbu a, guzo n'ụkwụ gị. So onye nwe anyị, ana m abịa, ana m esi n'alaeze ndị a na-abata n'alaeze Kraịst, onye nzọpụta m na onye nwe m. Ugbu a guzo n'ụkwụ gị dịka m na-ekpere gị ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka ọkpụkpọ oku gị, maka mmekọrịta a, n'ihi nchegharị a ka anyị nwere ugbu a. Anyị na-ekpe onye nwe anyị, gbaghara onye ọla nke na-azaghachi ugbu a, gbaghara ha mmehie ha n'aha Jizọs. Were ihe mgbu nke mmehie a pụọ n'ebe ha nọ. Were mmetọ niile nke mmehie a pụọ na ndụ ha. Gbajie ike niile nke mmehie pụọ na ndụ ha n'aha Jizọs. Nye ha nzọpụta gị, mgbaghara gị na nnwere onwe gị na mgbapụta gị. Nye ha ugbu a. Ana m ekpe onye nwe anyị na ị ga-ewepụ oke ha, wepụ aha ha pụọ n'alaeze nke ọchịchịrị, webata ha na alaeze nke ìhè. Ka ọṅụ nke nzọpụta bịakwasị ha na ndụ ha n'ime obi ọbụla nke guzoto ugbu a. Anyị na-ekele gị n'ihi na anyị ma n'ịzawo. Anyị kpere n'aha Jizọs. Amen. Welie aka gị elu ịchọrọ ihe ịrịba ama. Were otu aka bikwasị n'ebe ahụ ka ị nwere nsogbu a. Ọ dịghị ihe otiti ma ọ nwụrụ ya nke ga-adịgide n'arụ gị. Mgbe anyị ga-ekwe ememe ikpeazụ, mgbe anyị kwere ememe ikpeazụ, nwalee onwe gị. Ịrịba ama ahụ ewerewe ọnọdụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka mkpughe nke furu efu, mana ugbu a inwetaghachibe ha wee gosi anyị ihe nzuzo gị niile. Igosiwa anyị ihe nzuzo niile na nrịanrịa niile akagbuola ya. Ihe otiti niile akagbuola ya. Ike ajọ mmụọ akagbuola ya. Ọnwụ eru eru akagbuola ya. Ịkpọtawo anyị, kpọlite anyị pụọ n'olulu niile, n'ụlọ mkpọrọ niile nke ndọta n'agha, wee kpọlite anyị ka anyị nọ n'oche eze, ka anyị na Kraịst nọ n'ogo dị elu. Ana m ekpe n'ike nke Kraịst ga-apụta ìhè na ndụ niile ọlụ ugbu a n'aha Jizọs. Ike niile nke ajọ mmụọ ka a gbajie ya ugbu a pụọ na ndụ gị. Nrịanrịa niile ka a kagbuo ya ugbu a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ nye mmadụ niile. Nnapụta nye mmadụ niile. Ịchị isi nye mmadụ niile. Onye nwe anyị, ana m ekpe ọrịa ọbụla site n'isi ha ruo n'ụkwụ ha. Wezuga ihe niile ugbu a. Wepụ ya n'aha Jizọs. Arụ ọgbụgba niile agbajiwo unu niile. Ihe zara aza ma ọ n'olu, ma ọ n'afọ, ma ọ n'ụkwụ, ma nke zara gị n'arụ, ma nke zara gị n'ụkwụ, ma nke zara gị n'azụ, ka ewezuga gị ugbu a n'aha Jizọs. Ịkpụ isi niile na ahụmaghị ụzọ, onye nwe anyị metụ gị aka ugbu a, gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ntị ochichi niile ogbu agwọọla gị ugbu a n'aha Jizọs. O ruru ọbara niile takọrọ ugbu a n'aha Jizọs. Ọrịa paịlị niile ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe a niile na-emekpụghị ọnụ n'abalị, ike ọchịchịrị nke na-emegide gị, na-ata gị ahụhụ, na-eguzogide gị, ana m enye iwu gị ajọ mmụọ, ike ọchịchịrị, onye ọjọọ a, si n'ime ya pụta n'aha Jizọs. Ana m ekpe ndị zọrọ nsi ụkwụ malite mgbe ahụ ugbu a. Ụkwụ gị na-ekpo ọkụ, na-ekpo ọkụ site n'ebe ụkwụ ala gị ruo n'elu. Anapụtawo gị n'aha Jizọs. Onye nwe anyị, ana m ekpe
nye ndị nwere ọrịa nke akụrụ ha nwere nsogbu nke ha na-enweghị ike iku ume, gwọọ ha n'aha Jizọs. Ihe ọbụla nwere nrịa ma ọ bụ ihe ọbụla na-emegide ndị gị, wezụga ya pụọ na ndụ ha ugbu a. Ka Kraịst a bụ isi nkuku ụlọ nke nzọpụta anyị, ka ọgwụgwọ anyị, ka nnapụta anyị, ka ịchị isi anyị, ka o bibie ihe ọbụla wụ ihe ọjọọ ka dị na ndụ gị, ka o wezụga ya n'aha Jizọs. Ị nwerewe onwe gị, agwọwo gị ọrịa, anapụtawo gị, ngosipụta na ndụ gị ugbu a, ihe niile na-arụpụta ọrụ na ndụ gị, ka a na-egosipụta ike Chineke na ndụ gị ugbu a n'aha Jizọs. Emezuwe ya, emezuwe ya. Agwọwo gị ọrịa, anapụtawo gị. Anyị na-ekele gị Onyenwe anyị n'ihi na imezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Emezuwe ya. Asị m na emezuwe ya. Nwalee onwe gị ugbu a, ị ga-ahụ na ihe ịrịba ama ewerewo ọnọdụ na ndụ gị. Anyị na-ekele gị na ịnọnyere anyị n'ụbọchị nke taa. Anyị were nchekwube na Chineke metawo gị mma site na mgbasa oziọma GCK ka ụbọchị taa. Ya mere anyị na-akpọ gị oku ka ịnọnyere anyị, ị na-enweta ihe ọmụma a site na ịbata na ịntanetị na gckhq.org ka ị ga na-enweta ozi ya mgbe niile. Anyị ga-achọkwa ka ịnweta anyị na igwe nzirịta ozi soshal midia handụ dị iche iche. Anyị ga-achọkwa ka ịbịanye aka igosi anyị na ihe anyị na-eme masịrị gị site na ịbịanye aka ebe ahụ. Ọzọ bụ ka itinyekwa aka ka ị na-enweta ihe anyị na-eme mgbe niile. Ọ ga-amasị anyị ma ọ bụrụ na ị ga-esonye anyị kwa na nke anyị ga-eme na mgbe na-adịghị anya bụ GCK nke zuru ụwa niile ọnụ, nke anyị ga-ewetara gị mgbe na-adịghị anya. Chineke gọzie gị ebe ọ dị ukwuu maka isonye anyị na mgbasa oziọma nke ụbọchị taa. Ka m hụ gị ụbọchị ọzọ.